ndị Igbo be anyị o, ihe nji bịa tata bụ igwu na anyị ji owe anyị na-eti mkpu na Naịjirịa na marginalization egbu anyị na-eme anyị nke a. Ihe a na-ekwu maka self discipline na marginalize anyị ewuri eruru anyị a na-enye anyị na ndị Naịjirịa egwu anyị wayo, mana nke aha a ga-enye anyị anyị adịghị eji ya eme ihe. Nekene ka ana Igbo dị, ewe ndị na-anọchitecha anyị na Abuja every year eweta bill na ihe abụ ihe a ga-arụ na constituency anyị, na ihe abụ ihe a ga-arụ na our senatorial zone, eme ya sign ya the money eyi ya ụmụnne anyị o, ha eburu ya nata pọketị anya na akpa. Asị na a ga-arụ ụzọ ogologo ụzọ awara awara bidoro Enugu ga Ọnịsha, ma nke bidoro Enugu ga Abia steeti, na nke gara Ebonyi, na nke gara Kalaba. Otu a ka a ga-esi kpọcha ihe ndị a niile, ha jee ha nala ego a tinye n'akpa. Ndị mmadụ a na-awụ n'okporo ụzọ maka na ụzọ adịghị mma. Isi na-egbu anyị na-egbu anyị. Negoro mgbe e mere EndSARS, e buru palliative bunye steeti niile, bunye local governments niile. If not for EndSARS, ndị be anyị akarị ịma na ebu echekwere ndị a ihe a, ha eburu ya je pakicha na stores. Ha chọrọ ile ya, or probably na ha chọrọ iji ya wee mee campaign. Ịma na ewere some local governments na warehouse ọ ga-abịa ịga ịfụ na indomie na ihe ndị ọzọ noodles eftere ebe ahụ gbachara ụtụ, ọ na ebe ahụ gbuo ụtụ, mana agụụ na-egbu ndị mmadụ n'ụlọ. Anyị bụ Igbo emerugo aka, anyị ejefego ụzọ, anyị nidere ịnata be anyị na-achị anyị ekpezuo, anyị na-achị anyị kpedo. Yes, anyị wee nepụwazi anya ka ihe kwesịrị iru anyị, ka ebe anyị na-aga. Anyị na-eme mpụ dị iche iche, onwere onye ị ga-abịa, onwere onye eziokwu dị n'ọnụ. Isi nwanne gị na-edoro gị ihe a na-ele 5 naira, isi abịa duje gị afịa, ọ sị gị na 20 naira. Isi ka gị na ya soro unu na-abata n'ime ahịa ụta, ọ nọrọ n'azụ ya onye na-ele ahịa saịn si ya gbuo ya egbu, gbuo ya egbu. Ọkwa nwanne gị ka gị na ya so bịa ahịa. Anyị na-asị na a na-emegide anyị, na a na-emegide anyị, mana nke aha ga-enye anyị ga-eru ụmụnne anyị, anyị ejide ya. Na epụtara a na-apịa anyị n'ala Igbo, ewu ike mmadụ ise a na-apụta ha chọrọ ịzọ ọchịchị, abịa chekiwe kedu onye nke asị mba na onye n'idi isi ike, ana ọ na-agba okwu hene n'okwugo, so ọma nne ege anyị ntị agụpụ ya n'akwụkwọ, amanye ya ihe ọbụla ọ na-azọgodi ya zọwa ya, mana anyị mana ya amanye ya. Ihe a ga na-ekwu kedu onye na-erube isi ya ka a ga na-achọ. Ọ bụghịkwa ka onye ga-achị wọfa na kedu onye na-erube isi ga na-ege anyị ntị na ọ bụ na ikwuo. Eweziri ọchịchị ihe onye ahụ o je kpọtacha ndị okenye nọcha ebe ha nọ na ndị kabas, ndị atụkwuche na-akwụ ha ụgwọ, ha na-eri ụgwọ ihe ha na-arụ ha, jidezie lokal gọọmenti ụgwọ, jide ndị steeti ụgwọ, ụfọdụ ejide federal, ndị na-arụ ọrụ ahụ na-arụta the money akwụrụ ọnụ, ụfọdụ a na obe ha wee na-eri ya. Anyị a ga-akọdo one wee ghara one. Mana enwere m ozi ebe ndị ọchịchị anyị nọ, sikwa na nkwu ya taa, Maazị Onyekachukwu na-ekwu ya, ọ bụ na unu kọntinuo wute aka, oge na-abịa, ụbọchị ahụ na-abịa, bụsị onye ọbụla ga-amapụta na main road, ifu ebe gọvanọ ma ọ lokal gọọmenti chairman ma ọ bụ prezident yi bọksa na singlet na-agba ọsọ, ewere okpiri na-achụ ọsọ, ma ndị amị ga ahụ ma ndị polisi ahụ ji egbe ahụ kwụrụ ewere okpiri na-achụ ọsọ. Ọ ka ga-emezu na ọ bụ na unu echejighị taa. Wee na-agwa ndị Igbo be anyị ka anyị dozikede na be anyị, ka anyị pịkọgodo be anyị, jikọ isi ọnụ, dozie ebe anyị ka be anyị bụrụ ebe anyị obibi. Anyị mana ihe a na-eme anyị adọrọ mma, mana anyị ga-ejikọwa aka ọnụ dozigodo be anyị. Anyị na-apụtazi ya dịka ukwu azịza. Na nwanne anyị nwoke ka eji mandeti ya n'ahịa ọcha na-abụ win elekshọn n'ahịa ọcha na-abụ, asị na owin. Ụmụnne anyị ndị ga-adụgheri ya a na-alụbi na-ekwugidesi yawa ebe a na-azụ ya ga-eme senate president. Ọ ka ịfụ maka ndị Igbo be anyị na-ekwu maka ya, maka ihe mbịa tata bụ ka m gwa gị ihe ị kwesịrị ịnụ, ọ bụrụ ihe ahụ ịchọ ịnụ ka m ga-agwa gị.
otu aka ọ dị n'ezinụlọ anyị dị iche iche, otu aka ọ dị n'ụmụnna dị iche iche, otu aka ọ dị n'obodo dị iche iche. Politics everywhere eburu politics, ajọ politics bechee n'obodo. Ụfọdụ ebuwe kliki nke ọ bụ na isi na kliki anyị ma ngawu n'iru, ọ bụ na isi na kliki iweta ezigbo ihe ga-adị mma n'obodo, mana bikos na isi na kliki nda asị na ịma nchi, obodo a na-ata afụfụ ya. Ebe ihe na-abụ n'ụlọ ọgụ ọha ahịhịa dị na na-ata afụfụ ya, ụmụ ogbe ya na-ata afụfụ. Wee na-ayọ onye ọbụla ọ dị n'aka, ma ị na-achị achị, ịbụ onye isi na gọọmenti, ịbụ onye isi n'obodo unu, ịbụ onye isi na sosaiti nọ, ịbụ onye isi na klọb unu, ịbụ onye isi na ezinụlọ unu, dozigodi ya ka ọ dị mma. Ọ ga-abịa ekwute maka ebe ahụ ịbụ onye isi, asị yes n'ụzọ nke ọya kwụ ọtọ. Ọ bụrụ na anyị mee otu a, ọ ga-adịla anyị na mma. Aka m ga-abịa ka anyị tụọ alo ka anyị ga-esi wee maa n'Igbo site n'aka ndị gọọmenti na ndị na-anọchite anyị anya, ka anyị ga-esi wee maa n'Igbo dị ka paradaịs. Udo dịkwara ya ọbụla chọrọ udo, ma mbata na ka onye si eme ka ekwesị akpa ya.